Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Gọọmenti steeti Abịa achụpụla kpamkpam ndị ọrụ obodo mmadụ 6 pụọ n'ọrụ ka ọ dị ugbu a n'ihi itinye aka na wuruwuru mpụ nke mere ka ha na-anata ego ụgwọ ọnwa karịa nke ha kwesịrị ịnata. Ndị ọrụ obodo 6 ahụ gụnyere Maazị Dickson Uche, Odoziakụ Esther Emerụwa, Odoziakụ Ijeọma Jonathan, Odoziakụ Treasure Isiguzo, Odoziakụ Chioma Erondo na Odoziakụ Hana Eze. Osote onye isi ala nke ala anyị n'oge gara aga, Atiku Abubakar, akatọọla ọkpụkpọ oku ahụ ndị uwe ojii kpọrọ Nasir El-Rufai nakwa ụfọdụ ndị isi okpukpo otu pati ADC n'ime steeti Kaduna ma kọwaa ya dịka ụkpụrụ nyija ndọrọndọrọ ọchịchị nke ejirila mara ọchịchị Tinubu. Mba 16 etozuola oke maka asọmpi iko mba ụwa afọ 2026 ugbu a. Otu Super Eagles ka na-agba onye ụpa na atụmatụ ntozu oke asọmpi ahụ. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.